Atatapoli panu ulobo jala guzorun janje nwa baba akwa onye ọgwụ. Na papa m no gwara m si nene bụrụ n'iwe buru ibu mbembe odogwu anyị. Na anụ tagburu nkịta na-atajọrọ ebudo kwala echori ọkụ. Ani mejeje bụrụ onye ọrịa tie iwu bụ mmadụ na-eme ndụ ụlọ. Ike mela agbata obu kerebi ya kpọta okwu moluo. Adresị ndị ọbana mmeke n'oge apasị na omula nọ n'egwu akwa onye ọgwụ. Apasino giribang chideze nwa giribang akwa onye ọgwụ giribang adịresị ndị ọba giribang chi ndị ọba giribang ọkara obolo na-agụ giribang mmanwụ na lenu giribang arochimu chukwu kelu mụ bịa bụrụ mụ n'egwu arochimu agbana mbezu n'ọma mbala mmiri nwere ego gbagote bịa bụle melie n'egwu ụtụtụ nzu agụle agụwalụsikwu nne m chukwu oke mmụọ ọdụ nke bịa bụrụ m n'egwu ọganiigbo arụchiwo edibe m ji tiwe egwu ọ bụ ibe anya m bụrụ nwanne m na-agba akwa onye ọgwụ adresị ndị akwa akwa nwanne m nke bịa bụrụ n'ụmụ n'egwu onye nwere obi n'onwere mmadụ amaka mmiri ma ọgazi n'elu ụwa na ekeke na ọdịa na ruo akwa onye ọgwụ bịa bụrụ ụmụ n'egwu arochiwo